Ozi Igbo, Obere nwa na-akpụ ị na-abụ ife na-eme? Ị na-afụ ya? Eze ọgbọgọ, ị na-afụkwa ya? Onye bọọlụ nọchi ihu ụzọ, gwa ka m were isi tawa anyị isi. Ọ ga-eso onye m. Ngwanụ, ọrụ ọnwa ọgbọ kịta. Ọrụ ọgbọ kịta ndị akpụ ugo. Obere! Obere ọ sayensị ka ọ na-eme ha. Obere nwa na-ebe agụ mgbọ na Nka na ụzụ. Sayensị. Nka na ụzụ, sorry, teknụzụ emasculate masquerade. Nka na ụzụ emasculate masquerade. Just watch it. Put it in your lexicon of masquerade. Yes, sir. Just dey wash now. Omenala Igbo. Ọdịbe ndị dị ara aka nke anyị wee jeta anyị ihe a na-eme nwee isi. Obere nwa na-arụ Igbo. Ịdịka Afrịka, omenala Igbo, our culture gospel. Omenala eji mara Igbo ama nkwụsị. Ọ bụ emere anyị bụ Igbo ji wee jee mba fere mba wee mụta ihe. Ihe ọma ọkụ ama Igbo kpatara be anyị. Ihe ọma ọkụ n'ama Igbo be anyị, anyị nọ n'ọgbọ. Anyị nọ n'ọgbọ. Ihe ọma ọkụ ama Igbo, ọ bụrụkwa ama Igbo, ama Igbo. Yes. Mgbe ebe, gbachaa mmanwụ ebe iwu ọkụ. Ọ pụọ n'akụkụ, ọ ga-abụ na ọchọ iwu ọkụ enye onye ọzọ. Ewe na-agba ọkụ nne nwa na. Bikoru, ndị security, please unu ndị a na-anọchi kensị anya. Oh my God! Oh my God! Oh precious servant. Ebe a nụrụ ụlọkwu, letenụ canopy anyị. Leenụ ndị anyị kpọrọ oku. Leenụ ndị anyị kpọrọ oku. Leenụ anyị ebe ebe a. Onye ọbụla si ebe a pụọ. Onye ọbụla mụ ebe a. Ehe, this side, this side, this side. Ọ gịnị ga-asị? Obere nwa na-akpụ Igbo. Biko onye na-atụ maka pan, meziere anyị pan anyị o. Onye na-atụ maka pan, meziere anyị pan anyị o. Biko na obere nwa na-akpụ Igbo mechie ndị ọzọ emere. Ihe ọbụla a na-eme atọ mba atọ akana. Ozugbo ozugbo biko na ndị Imo steeti na a na-azụ. Akpọghị ndị amụghị, akpọbeghị ndị amụghị. Eh, there should be no confusion. Ihe were ọba. Ndị akpọrọ bụ ndị a, akpọbeghị ndị amụghị. Obere nwa na-akpụ, obere nwa na-akpụ Igbo, obere nwa na-akpụ Igbo, onye n'ọzara, onye dị n'ọzara. Obere. Biko pụọnụ n'ụzọ, pụọnụ n'ụzọ, pụọnụ n'ụzọ, pụọnụ n'ụzọ. Number one celebrity n'Igbo na mba, Igwe Garagidi, ọkwa ị na-afụ omenala Igbo. Onye si na omenala Igbo akpachiri echi, ndị otiti ọ ga-adịrị na mma. Omenala na-adịgide. Hey! Mmanya bụ. Hey! Ọ gịnị na-eme? Ọ ga-ese. Ọ gịnị? Ọ gịnị? Ụkwụ nwoke pụọ n'ụzọ na ọgba mmanwụ dị na-eje. Ihe eji eri Igbo biri na ejiri ure. You understand? Ọfọ omenala Igbo ga-adị. A na-atụ ya na bundle. Igbo na ụmụ ọhaneze ndị Igbo, mmanwụ mmiri afọ ihe a bụ ọ bụ obere nwa na-akpụ Igbo nke na-ebuka. Ee, chief abịa nwata egwu ihe ebuka na ya nke na-ebu. Obere nwa na-agba egwu. Obere nwa na-eme ile mmanwụ. Ọ dị mkpụmkpụ eme igbo. Obere nwa na-akpụ Igbo na-anapụ ọgụ. Ọ gịnị na-eme ọgụ na Ọ ga-esonye. Ọ ga-esonye. Ọ ga-esonye. Thank you. We are grateful to Obere Nwa. God bless you as you retire. Thank you. Thank you very much. Biko, nye mmadụ efe n'ụzọ ka ọ ghara mmadụ mmadụ ọ na-abịa okwu ụzọ. Mr. Chairman, sir, you can say, ebe anyị na-eme ebe a bụ imepụta ọkụkọ anya. Anyị anaghị akọ ọgwụ, mana anyị na-egosi sayensị ndị Igbo. Nwa na-arịọ eze, ọ na-aka iji wee ghọta m eze a. Ọgụ.